ọrụ ukwu oruru si na kama isi ga-ekwu anwụrụ ka ọ chị ya na dinta n'ọsọ oruru na kama isi ga-ekwu anwụrụ si chịba ya na dinta ọchị ebe ha na-agba ọsọ oruru bụ anụ na-ebi n'ime anyị otu si enwu di ya bụ oge anyị dobere anyị na-achụ nta bụkwa nta okenye nọ nta obere anụ achụ ọsa achụ olulu ha ọgụ obodo egwu ọnụ eyi afụzi ya ọnụ olulu bụ anụ mara iferi nne ọbịa ọ tụsi ya ọnụ o jee n'ebe te aka jee wepụta opu ya opu ekwe ka nke esi wee na nke na-atụkwu ya na-egwu ọnụ ya ọ nọ na kpim ọmara nsogbu adị emezi bụ jee si n'ọnụ ụzọ nke ọzọ ọ debe maka ọpụpụ ada ama ya pụọ ọ bịazi ebute udu anwụrụ nwere ihe na ururu na-asọ ka anwụrụ ọ na-enye nsogbu dị nne ha bute eduka udu eji eti egwu kwanye ọkụ n'ime tinye uduko na-akwa anwụrụ ibuli anwụrụ ahụ fọnye ti ya ihu n'ime oghere ururu ahụ n'ime ọnụ ahụ n'ime anyị efobia ọnụ anwụrụ a na-apụtụ na-aga ogologo gagidegide ọ na-aga ofu n'ogologo dị n'oghere ahụ wee luo n'ebe ululu nọ n'ime anyị ululu na-eghara ya fọ anwụrụ ka ọ na-abịa si gịnị mụnwa ka isi m ga-ekpu anwụrụ mụnwa be ha anwụrụ ba ha n'olulu imi ulu ha na-anwụkwa anwụ ọ na-aga kra isi ya amaghị ihe ọ na-eme eme ọfa na anwụrụ ka ọ na-abịa ọ tụgharịa si ụzọ nke ọzọ wee tipụrụ maka ebe ahụ ọ gara opụ ya ọsị opụ ise na agaghị ọrịa hotelu ahịa tela sị ọ dịka ha dị nkịtị mana ịdụ ha dị aka opuo onye mere na-asị na olulu maka ọ ghọrọ ọgbachie ụpụ gbachie isi ọnụ ma ịpụta fọ oghere ka ọ dịghị asị ka ịnụ n'oghela ka mgbugodi ọ bịa pụsị ofe otechie ya si n'okpuru techie ya mee ya ọ dịka ha dị nkịtị tela ya bụ na oghere n'okpuru ya ọ taha anya isi oghere so osi ya pụta tait pin ọkọbọsasị anya ọrịgota ọgbazi ọzọ dintazi hei n'eruru achụmbe ya ọsị chụba nọ m ndị ọ na-ama hei ekwe ndị ditara ọda dinta hei ogu ndekwa ọ na-achụkwa ya ukwululu ha na-amụ ululu asị kama isi nke akpụ anwụrụ ndị ọchị chịba mụ na dinta o nwere ife ya ị na-achọ inweta